Ịdị ebube, ịdị ebube, ana m ekele gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị ebube, ana m ekele gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị ebube, ana m ekele gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị ebube, ana m ekele gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị ebube, ana m ekele gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị ebube, ana m ekele gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị ebube, ana m ekele gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị ebube, ana m ekele gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị ebube, ana m ekele gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị ebube, ana m ekele gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị ebube, ana m ekele gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị ebube, ana m ekele gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị ebube, ana m ekele gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị ebube, ana m ekele gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị ebube, ana m ekele gị. Welie aka nri gị elu ebe ọbụla ị nọ. Lift up your right hand. N'omenala Igbo, ọ n'ala Igbo, nwa ọbụla azụchiri ọfụma, ọ gara ịnara okenye ihe, ọ na-eji aka nri. Chukwu, anyị eweliela aka nri anyị elu iji nara ngọzi n'ebe ị nọ. Ihe ọbụla anyị ga-ebisa aka from now to the end of this year ga-abụrụ anyị ngọzi. Dịka anyị si malite this year with wonderful celebration. The Bible says that he that findeth a wife findeth a good thing, and he obtaineth a favor from the Almighty. Our brother obtained this favor. Nwaanyị ọ gara lụrụ n'Enugu Steeti agaghị abụrụ anyị abụmọnụ. Ọ gaghị ewetara anyị ihe anya mmiri. Because mgbe ọ na nwoke toruru ịlụ nwaanyị, ọ ga na-achọ ezigbo nwaanyị. Ọ bụ onye chọrọ ịchọ nwaanyị, ya sị ka ya chọọ ọcha ka ọ maka. A ga na-achọ, chọrọ m nwa meruru ala. Chọbara nwa si n'ezinụlọ dị mma. Father, because we have stepped our foot into that very family, we have gone there to take a wonderful thing to our own home. May these two wonderful things yield wonderful fruits for us in Jesus' name. Gekwa ntị, o nwere onye ọbụla obi na-adịghị ọma maka this union? O nwere otu nwanne anyị nwoke siri gbaa odibo mgbe ọ nwa okorobịa. Gị nwa agbọghọbịa, gị were obi tụkwasị ọ ga-alụrịrị gị. Along the line, akwụkwọ ga-esi m nsọ lụọ ahụ dọdọ. Gị kọrọ akpa bịawa nka, ma ọ gwọta ọgwụ bịawa, ma ọ tee n'ego bụrụbata nka. Akwụkwọ echere eche ga-adọgbu onye ọ n'aha Jizọs. Ya bụrụ nwa agbọghọbịa, nna m, nwere ibu dị mma, ibu ụwa, ibu adịghị ụfụ, onye kasị ọya ọbụ n'isi. Ya bụrụ nwa okorobịa ka obi na-ata kịrịkịrị maka this gathering. Gị ga-agwọta ọgwụ tee n'ego ka ị bịa fee ha fesasịa malite. A ga-ebu onye ọdụzi ala n'aha Jizọs. Ya kulite ka ọ bịa fee ego ahụ, akwụkwọ echeghị eche, akwụkwọ sheshia ka ọ na-awa achọrọ ego ose gị na-amata. Mgbe anyị na-aga nle onye mmiri na-awụ, akwụkwọ ga-atọ ọdọ kwulekwule. E nwere akwụkwọ nwa ọdọ kwulekwule. Akwụkwọ ga-agwọta ya agwọta, mana ọdọ kwulekwule ada agwọta ya agwọta. Chukwu, were ọdọ kwulekwule bụ onye ọ n'aha Jizọs. Ebe ụlọ abụọ bụ ị ga-atụta ahịhịa ara dị mma, ara si Malaysia ma ọ bụ India oche ka ị ga-agbagide. Gbagide nwoke, gbagide, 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 anyị gbasaa. Gị were ya gbapụ nga n'aha Jizọs. Mana nke anyị hụrụ ji obiọma bịa, Chineke ga-agọzi anyị. Ihe a na-eme ebe a taa, a ga-eme ya na be onye ọbụla. Onye ọbụla ga-amụta nwa, nwa ya akọ ya ahịa. Nwa gị ga-eme karịa ndị ọzọ. Ọgọdọ kwere ibe m ya mere gịnị, ya tụkwara m. Ka Chineke gọzie onye ọbụla ji obiọma bịa taa, ma were kwe ihe ndị ọjọọ na-echere anyị, otu ahụ ha siri chere anyị, Chukwu si otu ahụ chere mmụọ, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ihe ekpuchi ekpere anyị n'ọbara Jizọs. Ihe mere abụ onye isi, Chineke nke eluigwe, ka ngọzi gị soro anyị na n'aha Jizọs. Ngwa gị mara na ịbụ ha kwụsịkwara Chineke aka. Ha na-emere anyị isi.